otu ụlọ nzukọ mmebi iwu nke steeti a bụ na ike egosipụtara enweghị afọ ojuju bụ nke ha nwere nyegara ụlọ ọrụ SIPCO maka enweghị otu onye bụ onye Anambra steeti achọpụtachara na ọrụ bụ nke a na-alụ na ya bụ ụlọ ọrụ. Ya bụ mmetụta bụzi nke ekwuru okwu ya n'oge ọgbakọ kọmitii ụlọ nzukọ mmebi iwu na-akwụ maka mmanụ ejiwe n'anya ụgbọala na ihe ndị nke a na-egopụta na-enye ego n'ala, nke onye bụ onye isi oche ya bụ Honorable Chidiebele Ibemeka gara nọ n'ihu wee kọwazie nke a dịka o mere ka amata na ya bụ otu ọrụ SIPCO enweghị onye na onye ọbụla bụ onye Anambra steeti bụ nke a tinyere na ya bụ ọrụ bụ nke a na-alụ n'ime otu akụ nke a nọrọ n'ime ya wee gosipụta enweghị afọ ojuju na ya bụ ihe bụ nke emetaghị n'usoro kwesịrị ekwesị. Emmanuel Chigbata onye nta akụkọ anyị ga-ewetara anyị akụkọ a. Ọbara na-agbanyeghị aka ọrụ ndị SIPCO a kemgbe afọ 2006 ha banyere na Ogwuanịọcha nakwa Ogwuikpele wee luo afọ 2018 na ụlọ ọrụ ahụ enwebe ezigbo ụsa banyere iwe ndị ogbe ahụ n'ọrụ dịka o si wee kọwaa mgbe a jụrụ ha maka nke a na ha ewepụtaghị aha ọbụla nke ndị sitere n'obodo ahụ. O kwukwara na ụlọ ọrụ ahụ enweelarị ihe ndị ha leghara anya dịka imete ndị obodo a mma bụ ndị ha nọ na be ha were arụ ọrụ. Honorable Ibemeka kwuru na ụlọ ọrụ omeiwu steeti a ga-aga n'iru ị na-enyocha ndị a bụ ndị SIPCO wee hụ na ha na-alụ ọrụ ha dịka nkwekọrịta Petroleum Industry Act si wee dị. Ị ga-echeta na n'oge mbụ ndị ọrụ ụlọ omeiwu steeti a agwara ndị SIPCO ka ha wepụtagasịa ọtụtụ akwụkwọ ikike dị iche iche nke na-egosi na ha ga-alụ ọrụ ebe ahụ. A gwara ka ha weta akwụkwọ NID maka ndị ahụ anọ na be ha ma wetakwa ihe eserese decommissioning nakwa ihe mgbaama gbasara ngụkọ mmanụ ha na-emepụta n'ebe ahụ. Kosiradị, onye isi ụlọ ọrụ SIPCO bụ onye a nọchitere anya ya site n'aka onye General Manager Maazị Austin Atuona wepụtara akwụkwọ ma akwụkwọ ndị a bụ ndị aha ndị Anambra na-alụrụ n'ọrụ ahụ adịghị na ya makwa akwụkwọ eji akwụ ụgwọ ụtụ isi.